ya were wene ya n'ihu na azụ. Ekelekwa m Ana-Edo, nwanyị obiọma, nwanyị dị mma. Ngwa bịa werekwa oke gị. Ụtụtụ ọma. Ụbọchị taa ga-adịrị anyị na mma. Ihe ọbụla ga-eme ga na-adịrị anyị na mma. Otu anyị si kwuo otu a ka ọ gara adị. Ise. Afa m bụ Oluchi Innocent. Ife eji mara m bụ Ezenwanyi. Ife na-azụ bụ spiritual materials. Ife banyere Nzu na Edo. Other things, ife dị iche iche eji wee mara omenala Igbo bụ ọdịnala. Ife nji wee bido ya bụ n'ọnwa ọnatarachi. O si n'aka gboo, ọnatarachi ka a na-akpọ ya. Anọkịta wee banye ya. O nwere ndị na-anọkịta na-eji ebanye n'ime ya jee zụwa ya. Anọkịta mbata ya n'ime wee bịa ka nzụwa ya. Ana m eme ya wee na-azụkwa ya. So taa bụ Nkwọ. Ihe nji n'aka ihe a bụ nzu n'omenala Igbo. Nzu bụ ihe eji aga ọfọ n'Igbo. Adọ ife eji wee mara omenala Igbo. Igbo niile bụ nzu ka eji wee mara anyị na eji aga ọfọ. Akpọ ndị ichie, akpọ ndị nna nna anyị ochie. Ọ bụ ihe pụtara ihe eji nzu eme. And nzu a, o nweghị ife nzu a na-adịghị arụ. Apart from ijikwa ya na-agụ. Ọ dịka for instance, this tablet ọgwụ ndị anyị na-aṅụgasị nzu. Eji nzu eme ya. Now, n'omenala Igbo, ọ na-eme iche ịga ọfọ ịgọrọ ndị nna nna gị ha ma ndị ichie ebe. Ị ga-eji nzu wee na-akpọ ha wee na-agọ. Ọ ya ọdịnala. Ọ ya ọdịnala ahụ anyị na-eme n'ala Igbo. Ọdịnala dịwara gboo n'ala Igbo. Nke a bụ Edo. Like omenala Igbo kịta, Edo bụ ihe ọma. Ọ na-eme a na-atụ nzu a, i were Edo. Isi Edo. Ngwa n'ụbọchị Edo bụ ihe ọma. Edo doro anyị. Edo bụ ihe na-edo edo. At least ihe ọma na-abịa isi ihe ọma na-abịa. I were Edo na-agọ si Edo doro anyị n'aka nri na aka ekpe. Ihe ọma n'aka nri na aka ekpe. Awele n'ụdị dị iche iche. Ọ ya ka Edo na-arụ. N'osisi ka esi eweta ya. Eweta Edo a kịta. Osisi ahụ, ọ ya na-amị ya gbasara Edo. Edo eji agọ ọfọ. Then nzu a, n'ebe anyị ebe a ka esi eweta ya. Ị ga ebe a na-eweta si ya, ọ dị. So n'ala Igbo a ka esi eweta nzu a. Amarụ m other place, but ihe ma na ọ n'ala Igbo a ka nzu a si. A na-egwute ya. Egwute ya, ha emoluo ya. Emoluo ya, wee wepụta ya. Otu ọ ga-esi wee dị neat, wee were ya ga. O nwekwara nke ọzọ adịghị eme olukwa emolu. Abịa hapụkwa ya that's na the block like that. Mana nke a, abịa emoluo ya ebe ọ ga-adị mma, nwee ike were ya mgbe ị chọrọ iji ya wee mee. Thank you.